Ndị ba ya tuto dị na Jesu na ndị ebe biko na Ebuka Obi na-abịa is no longer news na Ebuka Obi na-abịa Crusade na Enugu State, which is scheduled on the 21st of this February. Ọ na-abịa Nnamdi Azikiwe Stadium na Enugu State. So nna nwoke bụ Ezugo wee sị biko na ọ na-akọlụkwa for attention of Mathias na-abịa ka eme ya gịnị deliverance na Enugu State. Yotago that na Mathias bụ onye Enugu na ebe Ebuka Obi na-abịa Enugu. Since Muhammad cannot go to the mountain achọrọ na Muhammad wee bịawa, because na ọ naghị afịa Mathias aba moto si na ọja eme nke anọ na eme. So the crusade is scheduled to take place on the 21st. So he uses the opportunity ka akpọ Mathias na ndị otu ya. Onwere na unu abịa n'ala ọgwụgwọ nsọ, unu abịawa. Ya bụkwa ka ibu okwe for deliverance, ịbịa ka ibu okwe deliverance. Ya bụkwa na ka abịa pịacha gị ka ide ka mmadụ, ịbịa eticha gị ide ka mmadụ. And also, I want to digress a little at this thing, and also admonition and ịdọ mmadụ ndị do some people aka na ntị. Ọ bụrụ na ịbụ a lover of Ebuka Obi, don't use this crusade medium to gịnị kesiwa na unu bịa Enugu, Zion bịa Enugu, Mbaka eme nka eme nke ọzọ. No, that is not the pattern of Christianity. It is not the pattern of Christianity, and Ebuka Obi will not be happy. He will not be happy because somebody has just share the flyer. Zion on Okale and Enugu State for their crusade and every other thing I made within those moments. And now 3 days. And Ebu and Ebu, ya will be Mbaka call. That is the honest truth. Aburo money na abia pata and a penche okuke men kanu. If you guys are doing it, desist from saying those words and desist from imago ebena tag in the adoration na the post. Everybody full of us of adoration every man. Emilene melano fuchuku ka ina efe. Ofuchuku ka na efe. See Jesus a medium avenue to order to create propaganda. The aim is to stop ndo to Mathias ndo mena na Mathias Ezeaku, because when post to this flyer, this crusade, one oko onye ndo to Mathias inarakwa ejoka. Every time you bully church nisi. Inekwu maka Biafra. Echi go my YouTube channel again. I have never seen you posted one single post maka Biafra. Man, every day now bagale from pillar to post to Biafra, sigi Biafra. Those kind of people be documented because nga hasigo mebuko be Nigeria Enugu ko jije megene ebe spiritual father no there o chogi jije Enugu ko joko so confusion. Those are the people that are bringing this type of thing out. They should be cautioned also. Not you that is a Zion member. Iwelezia crusade kijeni throw jabs at somebody unprovoked or diroma. Kaida ka happens no nwa ke ikwesu wela na akwalongwole, because one thing about ekwensu bụ na o ye megi ki ọ dị gị ka asị na-eme ihe na-eme mana ịma ihe na-eme. Yotaka den de na asị why ekpela na ekpe n'isi ga nara arụ because of ụmụ pete things anu nwunu na-eme. This is 2026. It's time to stop it. And also ka nkwukwu obi m n'ụdị obi m, in my own opinion, I will suggest, because before this video, anybody close to him, listen to it and listen wisely. If for this video, again Enugu State, a day before the crusade, I believe me, I landed a day before the crusade. You try as much as possible, keep a visit to Reverend Fadeji Mbaka. Kanya blozi anije, which I know he will come out to visit you. This is 2026. Let us try and put the devil to shame. Let old things pass away and new things are there. This way for this thing fear, because Emelana, he is one of the spiritual gatekeepers of Enugu State. Igbo spiritual gatekeepers of Enugu State. He agreed Reverend Fadeji Mbaka there. I wonder how you people want to see it. Biko, you cannot take what is in a strong man hand without binding the strong man. Or Bible. For you to take over in some of those things, you need the fatherly blessing. Or just like in the NBMA campaign in our cities. But all these politicians there, but they will first of all go and greet the gatekeepers of that town. Be it spiritually, be it money wisely. I will suggest in my own terms. Because you better try. Just say daddy or father. I will crusade na so stadium. I say ka be me game form because na batai and also you go na fatherly blessing. Yes, so you know it will not be more than 1 hour. Let the kingdom of darkness be put to shame once and for all in this 2026.
Yotago ya na-ekwukwa bụ uche nke m. Yotago because all these things na-aga online pụta bịa kwuo okwu nwere onye kwuru okwu in it. Mana biko, this is what I am suggesting. The last time we went to Enugu State, ije na nke Fada ọkụ na-ele. Fada ọkụ na-ele. Yes, Fada ọkụ na-ele. Because this time around, let things be done accordingly. And then hierarchies. It does not stop you from in at least all you know go kudi all Fada ọkụ na-ele nazo. All other reverend fathers. Ejedi agwo. Alandia. Good. On what's okay abụ na Mbaka no somewhere where no ni eje na nke he will be forced to come. He will also feel happy. Let the burdens be lifted off our shoulders. Because na no go call the one. And is this video is Ezuku. So Mathias Evangelist Ebuka Obi decided to go call Blue the game Telugu na Enugu. Mana all along go no Lagos na enyegharị mkpọtụ na akwụ n'elu. So this time around he has decided to bring the game down to Enugu. So I hope all decide to go Bulu Ebute na your hometown. I hope ya na around okay for ife yeme na Enugu. Ife yeme na Enugu ya do so remarkable that never heme bo na Enugu within the last 10 years. So ịmalụ ka ị na-adụ edo ka ị na-adụ achọkwa m olu okịta ya na kpuo ka coward. Evangelist Ebuka Obi bịachaghị Enugu na olejiri meanwhile you say na enough is enough. Say Bugarizi no can onwe this is the time for you. Go. This is the time for you. How Evangelist Ebuka Obi bịacha Enugu State kịta na mapụta from ime ọnụ ebe makpuru pụta nyegharịba mkpọtụ. The time is now. Ono ya afifo na football before. This is going to be a test. Eh? Emana anyị na-agwa unu na onye amụma dịka onye amụma na afụbụghị mbụ. Ono che na asị. Mmechakwa gwa unu na onye amụma awụ onye amụma Chineke pịara aka wepụta for these last days na end time. Na mụ believe kweta n'ife ebube m nsọ kwuru. Ono sị na ọ na-amahọ. Ka Evada nwebe na ndị otu ebunu ya afụ ndị kwụ atụrụ n'Enugu steeti. Na washing ịghọtago sinima ya akpọ n'Enugu ọnụ ya afọ ife ọnụ ya afọ ife nya ọnụ ya aghọta ife ji wee kwu na onye a na-ekwu nwere ife ọ na-eme ịghọtago onye a na-ekwu nwere ife ọ na-eme. So this is the time m ji wee na-akpọ all the principalities and powers nọ na southeast, all the amusu, all the witches and wizards niile nọ na southeast. Ndị amusu ndị ya ha na-ata mmadụ ha na-amị mmadụ ọbara. Unu niile ka nna akpọ okuku unu zuo ka zuzugbe n'Enugu. Ịghọtago zuo unu n'Enugu. I want you people to align yourselves, conspire yourself, group yourselves for this Enugu invasion. Ụbọchị ya ka unu fụ na mmiri ọkụ ụda ụzọ ebua na mmiri ọkụ na-egbu mbe. So Mathias ma like go na ndị otu ga na-enye mkpọtụ ime na crusade n'Enugu. Ịghọtago ime na crusade ugboro ebua n'Enugu. Don't worry, on 21st ịhafụ na afịọma na-ele onwe ya. Ịghọtago in fact ka anyị kpoke na-eru ụkọ n'Enugu na 21st ka anyị marụ mbe na bụ nke wofu. Ịghọtara so achọghọ nke ọ daa na mbelede. Now is enough time for you to plan whatever thing ọ ya wụ ụbọchị ahụ ka ị ma na onwe ndị nwe obodo. Ịghọtara achọghọ m emechasịa that crusade ibidozie nyebe mkpọtụ. I want you to do everything you can to see that you either stop it or that, in fact, you are welcome. Bịa dị a ebi ụbọchị ahụ ka achụpụ gị ajọ mmụọ anọ n'ime. Because mma like ka ebi ụbọchị ahụ. Ebi ụbọchị ahụ ka ndị na-alụ ụka wee kwe. Ka ndị na-alụ ụka wee kwe. So I look forward to seeing you in Enugu na 21st. Ịghọtago? Bịa ka ị nara ọgwụgwọ nsọ. Bịa ka achụọ gị ajọ mmụọ duru n'ime maka ajọ mmụọ duru n'ime ka nkụ. Na ndị otu unu niile ntụ unu ha esi agụgọ. Ịghọtago? Ife nya after Enugu na 21st ife egwu ya dazi nya fat egwu nna agụlọ n'owo after that 21st egwu mma dazi agụlọ n'owo jee gwa ha ndị na-esi agụgọ gwa ha sị n'ihe ịrịba ama eme na maka ife ịrịba ama ya eme na that 21st eburu ya afụ ndị kwa atụrụ. Ezugo if I would just a public service announcement. Ezugo.